n'ezi ma ọ nọ n'ụlọ mmadụ ime salaka especially for ụmụazị ndị amụrụ amụ. Then mana our main topic for today bụ ikuchi obu ndị ichie. Ikuchi obu ndị ichie. Okwu a so n'okwu niile anyị wepụtelu izuụka gara aga anyị nyere anya ihe gbasara ụfọdụ nwadịana igbu nwadịana na ndị otu. Ikuchi obu ndị ichie mana bifo anyị ejewe na ya ka nsikwu salaka maka ụmụazị. Ebe last week mụ na Oga Stanley na-ekwu okwu na life ebe a ọ sị na radro nwa be wee na-ajụ ya ma omenigokwelie salaka. Otu m kedu otu esi eme na ndị otu mana amara m Alex White Oga Stanley biko ihe nwee obele ndidi ka m mmafe ego obele. Alex White gị nwa I believe na enwe the experience ife na-ekwu. Kọwala anyị kedu ihe bụ salaka. Ịma mgbe anyị nọ na village onwe ka esi eme salaka ụmụazị like ibu ma mgbe onwe ka esi eme salaka ụmụazị. And odo manya mgbe ụfọdụ nwatakịrị nwere ike na-aya arụ na ka anyị ji bụrụ ndị Igbo asị si emegokwelie salaka tikpọ ụmụazị sie rice mee nke a ka emelu nwatakịrị ahụ salaka. So biko Alex White n'etiti oge kọwala anyị ihe bụ salaka enwe reasons sorry kwa nna asụkwa oyibo reasons eji eme salaka uru ọba especially ebe ụmụazị nọ ma ebe oke ọkpa nọ. Salaka anybody nwere ike imenwu salaka. So biko the floor is yours and na nkọwa gị I want to give you 5 minutes mana ama m na ọkaligodo 5 minutes fine but please I will just time you. Let me make it 10 minutes. Man, I'll be very happy. I'm going to use till that 10 minutes before I actually ask to Oga Stanley and Mayor Nebube. Thank you so much. Okay. Well, let's write in with 5 minutes. Thank you. Okay, I'll go through. I know maybe the more. Yeah, the salaka maka bụ. I think na oburu onye ọbụla ka a na-emeli. Enwe ndị bụ dada. Most especially ndị abụ dada wee bịa enwe stage isi dada na-adị. Enwe ndị wụ dada parents fe notice ha na ha wụ dada na-eko mbụ ha isi constantly. So nwatakịrị chọzie ka ọ gwa gị na ọ dada ka ịda na ọ ya bara arụ mgbe ọ na-aya arụ. Abịa n'Enugu ukwu asọfue na enu ama mmadụ ma na-aka nọ ndụ. Enwe one man a na-akpọ ọya ụmụaka ikulu dada mgbe a bịa na bie okulu dị dada na-arụ ya na ya na-akpa nkata. Dị dada a na-agwa ya ịnọ ihe adị surprise ọ na-akọlụ gị ka unu si ebi n'ụlọ. O nwere ike ọ bụ na iwe dị dada bụ na a na-eko mbie isi na nwa ahụ dada na-eko mbie isi one. Nwee ka ọ bụrụ na iwu ya bụ na n'ọnya nwa wụ ihe ekwesịghị na-enye attention mana ada enye ya attention. Ebulu ihe afịa bata ebunye onye ọzọ ekwesịrị na ebulu ya afịa bata enye ya nwa n'aka ọ dị happy. So ya bụcha stages of dada dị na ụmụaka per se. So ime salaka ụmụaka bụ warranty ma nwatakịrị a bụ dada maybe the mind ya ka ya na ụmụaka ibi elikọ. Mgbe ahụ ya na ụmụaka ibi elikọ emeela ya ekpele efu na nwatakịrị ahụ agbake ozugbo na arụ ahụ ọ na-aya. Ọ na-achọrọ ịkpụ ya isi achọrọ ịkpụ ya dada akpụ olili. Enwe ndị na-adị very specify na nọ ife aka ha chọrọ. Like I think na mụ awụ dada mgbe mpe my 3 brothers anyị na-atọ bụsị dada and our own dada dịcha varies from whatever it is. My mom according to ya ọgwa m na mgbe mpe na isi m na-adị mmiri 247 o nwere ịsachagodi m adrit anya isi m a ịbịakwa na eti mmiri isi m a na mmiri ya enweta mmiri there. So and na mgbe achọ ịkpụ m isi na m bịakwute my dad na nlọ si ya na-ewu ka o eji wee kpụ m isi and otu ahụ ka o si wee mee the salaka. So salaka differs on the purpose of eji eme the salaka and ihe melụnụ eji wee chi eme the salaka. Okenye can do salaka, nwatakịrị can do salaka, but we are talking about nke ụmụaka. Nke ụmụaka most especially bụ ndị nna experience kali a na-emelụ those salaka most times bụ ndị dada most especially ndị dada.
ka a na-emelụ the salaka, which is na ọ ya compromise ihe ọnụ na-eli. Enweta procedures esi eme ya ma aka oyibo ewere aka oyibo kpeta ekpere saa n'isi then egokọcha ihe ọnụ na-eri. Inwe ego igo rice mgbanwe pempe bụ etinye the rice na ekecha rice n'aka then enwelili ife ahụ a na-eli a ga-azọ azọ. Ọ bụ na abụrọ dịtị na-abụ mgbe ahụ ma na salaka ahụ ezubere ka a ya etinyelili ya ọsụgodi bụ na sweet chingoma ndị otie etinye na trim pan unu gboo okilikili ozugbo a na-adọsị ya na ụmụaka rọsh ya na the trim pan bụ onye obu gbaa ụfọdụ awụsa na ụfọdụ ada na so that is the completion of the salaka mgbe anyị na-eto. Mana ịma na a lot of things change chago kịta because of trust and ihe na-emezinu. So ọ bụrụzi mmadụ niile na-alaiki ka ụmụ ha gaa ebe a na-eme salaka because o nwere ụfọdụ na-atụ egwu na ha mara peoples ndị nke a ji eme salaka ma ya ịghọtago. Mana salaka mma mgbe anyị na-eto a na-emela ụmụaka wụ dada ọ na ha na-aya oke arụ eme cheki asịsị ji emelie salaka ịghọtago ka ya na ụmụaka ibi elikọ ịghọta na so na ya bụ the thing then mekwa elie the salaka ahụ so that ndị nke ya ada n'ala ma ụmụaka ibi ya na ya so wee bịakwa ụwa emitiri up nwụrụ anwụ on the way. So all those things bụcha the peoples. So the salaka na-depend on the peoples eji chọọ ime the salaka. That's one thing. That's how I understand that salaka of a thing. Daalụ. Chijioke, just mute your mic. Mama moderator mbụ Chiju anụ. I want to come with that. Biko, electoral